Greetings, my dear friends. In this lesson, we are going to do self-introduction. I will tell you about myself, after which you do the same. Ndewonu ndị enyi m hụrụ n'anya. N'ihe ọmụmụ nke a, anyị ga-eme nkọwa nke onwe. Aga m agwa unu maka onwe m. Ọ bụrụ na m emechaa, unu ga-emekwa otu ahụ. Aha m bụ Okechukwu. My name is Okechukwu. Abụ m nwoke. I am a boy. Adị m afọ 10. I am 10 years old. Abụ m onye Mbaise. I am from Mbaise. Adị m ọcha. I am fair in complexion. Adị m ogologo. I am tall. Aha m bụ Chinwendu. My name is Chinwendu. Abụ m nwanyị. I am a girl. Adị m nkenke. I am average in height. Adị m ojii. I am dark in complexion. Aha nna m bụ Ezechukwu. My father's name is Ezechukwu. Aha nne m bụ Adaure. My mother's name is Adaure. Anyị nwere nkịta. We have a dog. Mkpụrụ osisi kacha amasị m bụ ube. My best fruit is pear. Nri kacha amasị m bụ osikapa. My best food is rice. Ndewonu.